One night woke I can egg. No, sir. Maki he said na watata owelo oya anakpo coronavirus. Ya mere ndị kpakpando TV ji wee gbaa mbọ sị ka ya batakene n'ime obodo. Ka ya mara ka ya bụ ndị obodo si afụ ihe bụ ya bụ oya bụ coronavirus. Biko, ka o kenere anyị ịma maka coronavirus. Na mbido, afa m bụ Okore Steven. Ihe ji wee maa m na mburubu bụ Ọsaze. Na nghọta nke m, coronavirus bụ ọrịa zuru mba niile ọnụ. Ọ bụla ọsọsọ Nigeria, ụwa niile ka o metụtara. And ọrịa bụ ọrịa mmadụ amala ka o si wee bido. Mana ihe anyị nwere olileanya bụ na Chukwu ga-ewetara anyị ha ga-eji na-agwọ ya bụ ọrịa. Nke ka nke, ọma mbịakwa na be anyị bụ mburubu, ọma mbịakwa na be anyị bụ Nigeria. Dịka ọ bịaga ọrịa abịa, anyị mana ọ ga-anakwa. Ise. Ya bụ ọrịa corona, o nwere ọtụtụ ihe a na-ekwugasị na ọya bụ usoro ọ ga-abụ mmadụ na-eso. O nwee ike igbochi ya ibute ya bụ ọrịa corona. Kedu ihe magasị maka ihe a niile usoro a niile aga na-eso? Kedu ife nọgasị maka ya? Ịma na ndị dịka dọkịta oyibo otu ha wee kọwala anyị na ị ga na-asa aka gị ọfụma, na-anwụtụkwa mmanya ọkụ, ọ bụrụkwa na achọrọ anyị were mmanya ọkụ gbuo onwe anyị, na ihe akpọ karịkarị n'onu be anyị, ị ga na-anwụta ya na-enyere onwe gị aka ka ahụ gị na-adị wọm, maka na ọsọ na ihe na-eme mgbochi ọrịa ahụ ka ọrịa ahụ ghara ịbata gị n'ahụ. Nke ka nke, ị na-akwụ aka gị oge niile etu ihe ndị oyibo kpọrọ sterilizer na ihe ndị ọzọ dịka ncha a ga-eji na-asa aka na mmiri ọkụ. Na ọ dị mma, anyị fụ na ya bụ ozi lutelu ebe a na mmechi. Kedu ndụmọdụ ị ga-adụ ndị Igbo na-ekiri gị ugbu a, ọ ka ọtụmadụ ndị anyị na ha nọkwa n'obodo a mbụ Nigeria, maka na ndị na-ekiri Kpakpando TV nọ na mba ụwa niile. Kedu ndụmọdụ ị ga-adụ ndị nke nọ na mba ụwa niile nakwazi ndị nke nọkwazi n'ụlọ? Ndụmọdụ m ga-adụ ndị ụwa niile, especially ndị nke Nigeria, bụ ka ha bụrụ law abiding citizen ba ime ihe achị ka a na-eme, ịsa aka oge o kwesịrị ịsa, and ịsọ ihe ndị agha achị ka a na-asọ. Nke ka nke, ịma na onye ahụ bụ dị ọrịa, ịgwụ ya ka ọ gaa n'ụlọ ọgwụ ebe a na-agwọ onye ahụ ka ọ ghara ibe ọrịa onye ga na-ekesa dị ọrịa karịa ndị ọzọ. Ụta ka m nwee ike ịgwa ndị na-ege anyị ntị kịta. Thank you. Anyị ekene gị. Deme. Daalụ. Thank you, sir.